ndọma na-ege ntị eji m n'aka na ọ na-ada ka isi wee kwuo n'ụbọchị nke tata n'ọtụtụ ọma nke tata na o nwere ọtụtụ ihe ịmụtago ugbu a anyị ga-abanyezi n'ineba anya ụmụ ihe ndị a na-edozi arụ ịma na ọgbọsọ nke a na-ete ete dị mkpa nke erinyekwe n'arụ dị mkpa Nneọma biko gwa ha nke ịchọ ka anyị tinye ọnụ taa nne ana m agwa ha ime nke na-enye m obiọma nke a na-akpọ jinja ịṅụtụgo jinja ihe a bụ ọgwụ kacha ọgwụ niile dị n'ụwa ma ndị mmadụ ama ha andị ọda galakwa n'ọnụ mba ọ dịkwa n'ọnụ onye ọbụla iji ga-asanwụ nke a na-akpọ jinja otu m nwa na-esi aṅụkwa ya maka ma m ji onwe m nye m atụmatụ na ọmatụ onye mkpụkpụ na-eji nwanne ya ka m ji onye m atụmatụ maka m ji na-ekwu ya sị ya na-achị achị n'isi ụtụtụ iweta jinja gị weta orange makwa iweta lemon na honey na mmiri mmiri dị tụ nwa ṅara nke ọ na ị ga-aṅụ gị kwụọ jinja akwọ obere tiga na glass tiga obere honey tiga orange or lemon paa ya ị ga-achịpa ya pa gị were mma gbujasịa ya tiga n'ime iko gị tii mmiri nwee n'isi ụtụtụ ihe niile wee ọrịa afọ ọ ga-esi ụta kopụcha ya ma ndị na-enwe agba ụkwụ ha na-aṅụ ya n'ụtụtụ maka jinja na onwe ewu painkiller ọ na-arụ mma afọ ndị na-enwe agba ụkwụ ma ahụ mgbu na ụkwụ mgbu ị na-aṅụ ya gị ma na ị ga na-ajụsị ewu ileta ahụ gị ji adịji ụta mana ihe m na-emekwe mgbe ụfọdụ m weta jinja a nta ya pụta n'isi ụtụtụ fọ ụkwụ mgbu ọ na-ewe ụkwụ mgbu ịma na jinja bụ anti-inflammatory azin ịma na oge ụfọdụ ụkwụ mgbu a ọ na-akokwa eko jinja na-enyere aka mee ụdị ihe ahụ ma na-eme n'ahụ gị ihe anyị kwuru bụ dị ezigbo mkpa maka ọrụ jinja na-arụ bụkwara ibu egụwa ọrụ jinja na-arụ taa ama nzụdi ya ofu teaspoon jinja teaspoon n'ime shọ ya ọ contain 4.8 calories ememe ihe obu ọ ga-eme gị bụ ibu ọ ga-eme gị ọ na-enyere aka ewepụ bad cholesterol nke na-eme ụmụ nwaanyị abịa sichie obi anaghị arịa ọya obi na ndị otu ya jinja na-enyere aka asacha ihe niile jinja amaka n'ahụ ịchọ gị na-aṅụ aṅụ ịchọ gị na-ata ata mana ndị na-enwe ọrịa a na-akpọ ọsa atakwana jinja were mmiri na-aṅụ ya maka o butu ihe dịka oso ntakịrị ị ga-enwebe ọsa nwoke ahụ ibu gị bụ ụzọ na-aṅụ jinja n'isi ụtụtụ ma gị na-eri nri ịchọkwa ịlaba gị ṅụkwa ya ọ na-ewepụ isi ụmụ abụba anọ nasa n'ime ahụ na-enye oke ọrịa Igbo na-ege ntị jinja na-adị mma n'ahụ enwekwara ihe ọzọ jinja na-eme anyị kwesịkwara iti ikwu ọnụ ịma na kansa juru ebe niile na-ewu ewu ịma na jinja na-egbu ụfọdụ nje ndị anụnwa ma ndị anyị nwere oge ụfọdụ iri nri site na ịsataga akwụkwọ nri gị ọfụma ịma ha na-esapụghị ya ụmụ nje a niile bụ ihe na-eje n'afọ atakasị afọ ebutechọ ya dị iche iche onye na-aṅụ jinja ọ ga-enyere aka na-asacha ahụ gị ọ dịka antibiotics ihe anyị na-eje n'ahịa ego ọgwụ mgbe niile oge niile ọgwụ niile anyị na-ejekwa na ego Chineke nyekwana anyị ọgwụ n'azụ n'anyị ụmụ ụfọdụ ihe ga-eme gị akpịrị mgbu oyi iwere mmiri ọkụ paa jinja gị tinye ya ṅụọ ya ọ gbachapụ gị ahụ ọ bụ ihe niile anyị gbara ọsọ ga na-egoro ọgwụ ịma jinja na na-ekwu anyị na-akpọ ndị India ebido chọpụta na India ebe a nọ n'ihe gbasara mgbọrọgwụ na mkpaakwụkwọ oge a chọtara ya na India ndị mmadụ hụzie ihe ọ na-aṅụ abịazie na-akọ ya ebe niile ị ga-ebe ị na-ahụ na ị ga-ahụ jinja dị iche iche mgbe gboo na India ka a na-enweta ya ndị India na-eji aṅụ n'isi ụtụtụ ma a na-apụ ọnọgụ ebe niile ebe ị na-apụ gị hụ jinja awụ ya na-achọ achọ mana ala Igbo mana ala ndị ofe mmanụ ebe niile ọ na-adị ọnụ 50 naira ikpojuo ebe niile ya were wayọ na-aṅụ nwaanyị ọma ama m na-agba gị nkịtị ihe gị na jinja ihe ị ga-ahụ maka ya buru ibu ị ga-enwe obere ndidi ka ije ezumike mbọsọ ọzọ anyị ebidogo ebe anyị kwụsịrị tọba na-ege ntị unu chebiri anyị ọ gakwa n'ebe ọbụla ndewo ihe gbasara arụike bụ ihe dị ezigbo mkpa na ndụ onye ọbụla maka na arụike so na ụfọdụ ihe ga-emenwu mmadụ ọma nọrụ abalị ole ma ọ bụ afọ ole Chineke nna dobere ya ka ọ nọrọ n'ụwa ya mere arụike gị dị ezigbo mkpa nke ezinụlọ gị dịkwara ezigbo mkpa ụmụ ihe ndị ahụ uru jinja na-aba na arụike anyị na ụmụ ihe ndị ahụ ọ na-enye n'arụ na ụmụ ọya dịkwa n'iche iche o nwere ike inyere gị aka kpochapụ kedu ka esi eri jinja ị nwere ike itinye jinja n'ofe gị ị nwere ike iji ya sie ihe ọbụla ị na-esi esi ụfọdụ na-ata ata ụfọdụ na-akwọkwa were ya tinye na mmiri ha na-aṅụ n'isi ụtụtụ ma ọ bụ n'abalị tupu ha arahụrụ ụra e nwekwara ụfọdụ na-abụ ha nwee ihe mere ha n'ahụ ebe ahụ ha koro eko mana ọnya adịghị ya ha bịa pịa mmiri jinja ha were ya mee gịnị fichapụ ebe ahụ nyekwara aka taa ya
jinja na-enyere aka ewetute shuga level dị n'arụ gị bụ ụmụ ihe ahụ na-abutere anyị diabetes. Onye na-eri jinja ọfụma ama na-agabigo ụdị ihe nka. Ụfọdụ ihe ndị a na-emekwa mmadụ ịma na mmadụ na-aka nka na-enwe agba ụkwụ arthritis, ụkwụ a na-egbu gị mgbu na-afụ gị ụfụ. Ị na-eri jinja ọ ga-enyere gị aka na-eme ya bụ ihe ọma na-eme gị. Jinja bụkwa antibiotics. Kama ka ị ga-ewere ego gị ga na-etufu n'ụzọ, na-eri jinja ọ ga-enyere aka na-anụsa ụmụ nje dị iche iche dị gị n'ahụ na-aba ha uru. Nna ndewo. Ndewo. Nwanne mmadụ gwagoro anyị ihe jinja na-enye n'ahụ, ihe ọ na-ahụ n'ahụ. Ọwa ndị mmadụ ka ha maa. Jinja na-adị mma n'ahụ ma nwoke ma nwaanyị. Ọ kacha mma ịchọ ịta jinja, ịta ya n'isi ụtụtụ. Ị na-ata ya n'isi ụtụtụ, ịtacha ya ga-enwe mmiri ka o nwee ike gazuo oge arụ. Ọ na-adị mma ma n'ụkwụ mgbu. Ọ dị mma, ndewo imeela. Emenye m chọrọ ka ịkọwatara anyị obere gbasara ndị na-enwe oke azụ mgbu, ụkwụ mgbu. Eme ndị ga-anọ ha sị ụkwụ ha na-eche ka ihe ha ga-eme. Kedu ihe mbụ ụzọ ha nwere ike ime ụkwụ ha ka oke ofe ka o belata mana ha na-abịa ụlọ ọgwụ? Ihe ị ga-ebu ụzọ mewu otu ị na-esi anọ ọdụ. Ịnọ ọdụ adịghị mma. Ịnọ ọdụ na-emekarị azụ egbu mmadụ mgbu. Maka ihe otu a nọ ugbu a ekwesịghị ime n'otu a maka ihe otu ị kwesịrị ịnọ. Maka ịnọrọ otu a a na-akpọ ya slouching. Ịslachi otu a ọkpụkpụ gị ahụ kwesịrị ịdị otu a ya ọbịa shepu otu a. Ọ bịa ghara shepu otu a ma ọbara gị ma nerves gị ma ọrịrịzi gị na-echi n'akụkụ afụta ọ bịazie bịa tikata ọnụ. Ama m ghọtara ihe na-ekwu. So ị kwesịrị na ịnọrọ ọdụ gị nọrọzi m ọdụ ọ wụghị n'otu a. Maka ịnọrọ otu a ọ ya na cause ma back pain ahụ ma azụ mgbugbu ahụ azụ gị ahụ bịa gbuo gị mgbu before ị ga-ama gị sizie nọọ ikpere bụkwa nnọọ ụkwụ gị nke a na-eri. Ọ dị mma, ndewo nwanne. Anya na isi ndị mmadụ anọchi n'ala otu a ha na-anọlite onye mbụzọ ha ga-ebu ụzọ na-eme onwe ha. Ndị ike na-akwụkwọ na-asụ okwu na-egbu ha mgbu, ikpere, ihe dịka agba, ele ihe ha ga-ebu ụzọ emegodu ma ha na-aga na ụlọ ọgwụ. Akwa ịma ihe dum ọ hụghị na ọ dịghị ka ị were ikpere gị then gị were azụ gị then gị were isi gị. Ihe dum ahụ wụ ofu. Yọta na-ekwu ihe dum ahụ wụ ofu. So ịbịa mezime ofu ebe mee ya lifestyle gị ya wụrụ ihe ị na-eme mgbe ọbụla before gị mara na ikpere gị ahụ iche m nara gị ahụ awụ na ochi na ikpere gị maka otu azụ gị ahụ dị otu ụkwụ gị dị. Ụkwụ gị kwesịrị ịdị otu a betu iweta ga-echi ịnọrọ ọdụ too much ọkwa na ị na-aslach otu a ụkwụ gị ahụ bịa nọrọ otu a then ọ gazi eme instead of ụkwụ gị abụọ ivu weight gị ya ọ gazi eme nke left ọkwa nke right evue more weight than nke ọzọ. Ihe dum na cost ọ ya na-eme ikpere mmadụ igbu ya mgbu. So ị ga-posture otu ị na-esi anọ ọdụ ọkwa na hafụrụ ịnọ ọdụ ọkwa na ịnọ ọgụdị n'ọdụ after 30 minutes gị bilie gagharịa stretch ya ozi na-enide ịnọ ọdụ ọzọ gị nọrọ beti. Ihe m ga-ebu ụzọ asụ n'ụwa mwelata ịnọ ọdụ too much ọ ya na-aka ọzọ ọ ya na-eme azụ mgbugbu a eme ndị mmadụ. Ọ dị mma nwanne, ịgbalịala imeme ndị ọ ga-awe ihu ha anya mgbu ha weta mmiri ji na-asa anya ha sị ka ọ kwụsị igbu ha mgbu ugegbe anya ọbụla ahụ ha tinye n'anya. Biko kedu ndụmọdụ nwere ike inye ndị mmadụ ka anya bido na-egbu ha mgbu, ele ihe mgbu ụzọ ha kwesịrị ime? Ịma nke ahụ ihe a ajụjụ rara ahụ maka anya igbu mgbu dị iche iche ịghọtala. So achọghị m isi anya gbuo gị mgbu mee nke a maka o nwere ike ihe ahụ ị ga-eme awụghị ihe ị kwesịrị imefu onye ahụ na-egbu gị anya mgbu. So achọghị m ịbịa sị gị enweghị ofu ihe ị ga-eme gịkwa ha help mmadụ dum. So ihe bụ ụzọ wee ibu ụzọ mara gịnị kọzụrụ anya ahụ igbu gị mgbu gịnị na-eme maka ma ịchọpụta ihe na-eme iji ọsịgaga were nke a tra ya nka were nke a tra ya nka bifo gị mara nke ahụ ị ga-aga were tra ya wụzi ihe na-emezi anya ahụ afụtụgwu arụazi gị ahụ karịa otu o chara gị mbụ. So buru ụzọ mara ihe budoro anya ahụ ịra gị ahụ bifo gị si ka ị gaga were nke a wofu ya ọkwa nke ị ga were nke a mezie ya maka ma ịma ihe na-eme otu ga-echi mara otu ga-echi mezie ya. Ọ dị mma dọkịta imeela. Unu ahụ na ihe dị iche iche dọkịta gwara anyị gbasara ndị na-enwe ụkwụ mgbu
ma ụkwụ mgbu ma anya ọsịkwa eji n'aka na-agwa onwe gị maka eme ndị ọ na-ahụ ha weta nke ha tee n'anya gị na-etenye dị iche iche o wee anya na-akpọ mmadụ ọ gwago gị ihe dị iche iche ị ga-eme tupu gị na-aga ụlọ ọgwụ ihe ọgwụ gị shio taa na-eme ya ka anyị ghara ịkpọ gị na nwata ahụsị ndị na-anọdụ oke ala ha kwụsị na oke ọdụ ịkwụsị nọ oke ọdụ ịkwụsị inwe